ga na-ekwu ife ọna na-ekwupụta n'Igbo na-asụ ya na Bekee. Ọ bụ na ọrụ basically maka ndị Igbo nkala esobe ya na Bekee as well, in fact for record purposes. Ọ bụ na Igbo onye Igbo na-ege m ntị, ọ ga-aka m mma maka na ị nwere ike ala efusi ife niile anyị mee so far. And we're ordinary online TV. I think you should focus on this camera because we can. I can make it check that. Yeah, let's. Just focus on this one. Later, this one can still be. Okay. So, you can go to comments if your question is answered. Fine. If it's not answered, you forward your question. In the good. Abuna, Ika Afri Online TV. I'm going to answer your question. You check here in YouTube. Sorry, NOLHORT. You will ask. You have right to dispute it. If I knew, but you don't say that's number more you are free to ask your question. First of all, I agree to go this particular question early before now, but I want to go back to it. The origin of Ndi IGBO. Where did Igbo origin? I hear three to get, but let me do justice to it again. First of all, only of Ndi IGBO. My name will if Ndi IGBO na ko chim na akam. Only of Ndi IGBO. My name ife na ko chim na akam or chigi na akam. And as Igbo. It's very common. Man, you can agree with me that no one has to draft. Now, if I knew my cheap and he married if I waka. You are going to go now if you whoever he might have 89.7% of Ndi my cheap. Man, if I married if I waka. Meanwhile, Aka was Igbo. Whatever Aka was Igbo. Yet only one married if I waka. If I be as a witness, no one or to now I want to answer from this angle. Can the origin in the origin in the video naka the character the boy Adam and the Eve. Now can go wire this way. Enwelu aja mmili nwe aja ane. Aja mmiri dị n'okpuru mmiri, aja anị dị n'elu anị. And ọ bụrụ na ị chọọ ka ịfụ anị, ị ga-ekpopụ aja before ị nweta anị. And ikpopụ aja ka ị nweta anị, ịfụ an aja mmiri makọrọ ọnụ, ọ ka bụ aja. Na mmiri makọrọ ọnụ emere ya ka ọ ghara ịbụ aja. Igwubie dị mụọ ị na-ekwu dị mụọ ị na-ekpopụta aja. Ị ga-egwubide aja ka ịkpopụsi aja ka ị wee fụ anị, ị nweta mmiri. At this point, kedu ebe anị dị? Now, we found null on one side. Now let's look at Aka and it can give now. Obuna if na internet now the Aka ebulane. Mana kandi delies you will be upload federo Aka ebulane. If I had Aka ebulane. Aka ebulane ya tab de waya no din kendo chadeya ALK EBULAN Alkebulan. Now you can nweta that Alkebulan. Anakawa na Alkebulan bo mother of mankind or equivalent to Garden of Eden or what Africans call themselves before the Westerns are there. And people deep now say that this language little or nothing is known about the origin of this language. In other words, Nafamarebe the language is Aka Diane or Aka Name with the first person Chineke Keleke. Aka na nwunye ya bụ Ane. Ya na ndị Igbo ji asị Aka Diane. And o nwere onye Igbo ị ga-eji fewa Aka Diane ọ ya lesi gị na onye gboo ọ marọ the particular person. So now, the origin of Igbo started from Akadiani, a Western conspiracy, Boya, Adam and Eve. And if you go to the word Eve, Bolo,
just equivalent to nwunye. Then Adam, literal translation of Adam is man. Nwoke. Nwoke a enwere afa. You understand? So n'Igbo bụ n'Igbo Chukwu kere Igbo. And akụkọ ndị Igbo, I've said it before, akụkọ ndị Igbo ka ede n'akwụkwọ akpọrọ Bible. So mbido ndị Igbo ịchọ ịnụ ebe Igbo bidoro, ijebe na Bible na mbido ya jee n'isi isi, that is Genesis. Ije n'isi isi ife ebe Igbo bidoro ka Chukwu si wee kee ife ncha niile o kere, wee kee nwoke na nwunye ya. Afa nwoke ahụ Aka, nwunye ya bụ Anị, ya bụ Aka di Anị. Ụfọdụ na-akpị ya Aka di Anị, ụfọdụ na-akpị ya Aka di Anị. Anyị ma na Aka bụ di Anị, onye Igbo ghọta ife bụ ebe a. So amara m emego justice to that question of the origin of Ndi Igbo. Origin of Ndi Igbo ka edere na Bible. History Ndi Igbo ka bụ ife ị na-agụ as Bible na mostly Christian churches. You got to go? So, if you have the Bible like this, if you go history in the Igbo, Old Testament go before Ndocha I conquer, yeah. Old Testament to a point, half 11 Ndocha conquer in the Igbo, yeah, and the Europe precisely conquer in the Igbo. Make it Louisiana, Abanye, Nakabo, New Testament. Mbo Fonye Binite, Kazopata in the Igbo. That's the character of Jesus. I've said this in Ibanya African online TV and Facebook. Ige Weta Defender now. So the origin in the Igbo, Bo Chukwu kere Igbo, Igbo, Amujando. I can make a match. I don't confirm that I approve no Abraham Abundam. So Igbo Katuku Keleke. I've done justice to that. Then another question there. When you can say, based on Ife the last time we got ever, Odra kedu Ife bụ nsọ anị. Osim kedu Ife bụ nsọ anị. Now let me tell you, nsọ anị ụfọdụ ndị mmadụ na-ekwu abụọ ya nwa bụ nsọ anị. Nsọ ala ma ọ bụ nsọ anị na arịfatụ anị be anyị, anị be ha, anị be unu dịka ndị si emebe ha. So nsọ ala na bụ ife ndị sọrọ n'ala be ha, ife ndị sọrọ n'ala be ha ka m were sa dịbe anyị mahal. Ọ bụrụ na irue n'ogidi ide mmiri igbu eke imego nsọ ala. Ịbịa saịdị anyị Igbo na Anambra kwa na Mgbakwu igbu eke ilu anụ. The same way, even a capital of Anambra State gbuo enwe imego nsọ ala. Mana enwelue ogidi ebe a na-asa eke igbuo enwe ebe a ihe pepe soup. It's as very simple as that. Now, o nwezi ife nchọrọ inyelu gị aka dịbụ chọrọ ịjụ ajụ a, ọ na-adị mpọ ife ịchọrọ ịjụ. Ịchọrọ ịma ife bụ arụ. Maka na arụ bụ iche na nsọ anyị. Arụ bụ ife Igbo niile jụrụ. Ife bụ arụ bụ ife Igbo niile jụrụ. And o nwere alụ almost 85% of onye Igbo na-ere. Ka m kwuo ya ka emụta ya. Ọ ife alụ ka ọ bụ n'ala Igbo na onye Igbo megidere onye ọbịa. Ife alụ ka ọ bụ n'ala Igbo na onye Igbo megidere onye ọbịa. Ọ alụ mana ndị na-enye eketa ihe na-amaghị na ọ bụ alụ. Alụ ka ọ bụ n'ala Igbo na onye Igbo gbalụrụ okwu ịbịa ọhala ibe otu a. Ịtụ asị bụ alụ, ọ bụrụ nsọ anị. Ife ọwụwa alụ. And ụdị alụ a na-ekpocha ya ekpocha. Enwe onye ma na-atụ asị, that is, nara agwa mmadụ eziokwu. A na-enwere trust on. Check it out family. That thing na-adị na their lineage. Until I kpọọ ya, a ya ga-ekpochapụ ya or continue. And a ga-eji ịtụ asị mara ha. Now, ife ọzọ bụkwa alụ bụ nwanne ịnụ nwanne ya. Ọ bụ alụ. Ife o ji bụrụ alụ ka nkọwa alụ gị ife o ji bụrụ alụ. Mgbe aka di anị na anị nwunye ya mụrụ nwa,
famụrụ character Ken na ebe first son na mejọ gbafuo jee nụọ nwaanyị na-abụrụ onye Igbo ọkpọ nwa akadian ka ọ bụrụ nwa Igbo ọnụ then nwanne ya nwoke nụa from there mgbe a enwere ife ndị Igbo na-akpọ agbụrụ ndị be anyị na-asụ ya elili anyị na-ese anyị elili agbụ na-ese agbụ mgbe a anyị bụ anyị bụrụ anyị bụrụ ụkpụrụ anyị bụrụ agbụrụ anyị na-achọ ka anyị dote now to a point a sị na ọ na-abụ na-edine ọ na-aba edine nyebe ọbaba o nwere oge olu enwe nkebi oke anyị chọrọ na a na-akọchisi onye ọbụla bute ejije eli na si na-edobe ji kama ị ga-ebilie nke mebiri emebi o nwere time ji ga-agbakasa asị oke from now onye butesi echi ọ bụ ndị na-adọrọ mma o jee na ndị dị mma kporo ha afụ tinye you understand so o nwere ebe Igbo baluru anyị malụ na anyị enidigo ka ife ụfọdụ kwụsị n'aka ndị nna anyị ha tie ọgbata ogbolu nke a jeta ebe ọ bụrụ na ị ghọtara ife bụ ọgbata ogbolu bikos na ana m asụ Anambra ka m gwa gị ife bụ ọgbata ogbolu ọ bụrụ na ị chọọ ikebe ewu na ịchọọ ikenye ewu ụdọ ịbịa ime ife a na-akpọ ọgbata ogbolu ebe a so that mgbe a jegide ọbata ebe a ọha nga ya otherwise ma na ọ ga-egbu dị ewu ya bụ ọgbata ogbolu by the time etiri ọgbata ogbolu a ọchelu bido mgbe ada ịgaba nwanne ara anụzi nwanne o so n'iwu etiela na detoro onume ya bụ alụ nwanne enu nwanne alụ ọzọ bụ nwa iri na nne ya alụ ọzọ bụ nwoke iri na nwa ya ife bụ alụ ọka nkụ n'ọnụ ọkụ mmanụ nwa a na-achọ ka a ga-esi wee continue the lineage a wee kpọrọ onye a nwaanyị a dunye nwanne nke nwụrụ anwụ o wee na-eme megide ife ruo mgbe ọ ga-anyụ mmadụ o wepụta ife nyụọ ya na anị nkịtị anịba igbuo ya chukwu ya so na ife nwee ike ịkwụsị procreation bụ alụ na mmadụ bụ ime eji ewepụ ya bụ alụ ife o ji bụrụ alụ bụ na ọ na-eme ka akwụsị mmụba na-echeta n'iwu mbụ enyelụ na akụkọ ndị Igbo nke akpọ Baịbụl jeenụ n'ụwa baa n'ụba mụbaa ya mụyọm mụa without control so na birth control n'ụdị ọbụla bụ alụ ana m agakwa ịghọtago so ebe Igbo bidoro bụ na be akadian then ife bụ nsọ ana bụ ime ife obodo na-asọ nsọ data ala ka eyuzuru as obodo anị bụ nwaanyị ya mere na obodo ọbụla bụ nwaanyị ka ọ na-abụ then ụfọdụ ndị na-eme dịka ndị na-asụ asụsụ ose outside Anambra nwe kalida language mana ọ bụrụ general fasego akodi akọbala fomini bụ aja anị anị a bụ nwaanyị onye Igbo ọbụla mara ya na wee na-ege m ntị malụ na anị bụ nwaanyị so ime nsọ anị na ọrụ ka esi ime lụ nwaanyị ime nsọ anị na ọrụ ka imelụ nwaanyị that is anị ebe anwa anị ebe anwa amụrụ ma ọ bụ anị ebe a ịnọ ma ọrụ obodo a na-abụ ebe amụrụ mana ịbatara obodo a ha nwee nsọ mmadụ azọkwụ n'ụkwụ na mkpu ma ọ na-eje ịnyụ amịrị mmadụ na ibie na-aga ije ofu onye azọtakwa n'ụkwụ onye nke ọzọ ọkpa na-azụ ọkpa na oyiri ya n'ọkpa ọ bụrụ na mmadụ na-agwa gị okwu igwogwenye onye isi n'abalị ife a bụ nsọ anyị ọ bụrụ alụ mana alụ bụ ife Chukwu dolelu mmadụ ije gị na Nweke gbara agbata oke iwelu nzuzo jee gobie ndị mmadụ jụọ otu a jụọ otu ọzọ wee were oke ana iwe ya
ndị mmadụ ga-ebenyelu gị mana n'iru Chukwu ife ime bụ alụ. Ịghọtago? Enwekwesị onye ọbụla so onwe nke ichetakwa jụọ m na ajụjụ ka anyị na-aga. O nwere ajụjụ ọzọ dị ebe a. Ajụjụ nke a sị, kedu ka mmadụ ga-esi amachie? Kedu ka m ga-esi amachi m? Ọ bụ ụzọ na-abụ mana ka m na-handle go to this one. Kedu ka mmadụ ga-esi amachi ya? Now, abịa na ụdị ka mmadụ ga-esi amachi ya, enwere ọtụtụ factors dị na ya. Enwere ọtụtụ factors dị na ya ị ga-esi amachi gị. O nwere onye nke jụrụ m ka a ga-esi wee mmalụchie ka ọ bịa na nlọgwụ ya okwu ka ya wee malụ. Ọ ụdị ndị mmadụ ahụ, ụdị onye jụrụ ajụjụ a bụ nke enu edelu na Baịbụl Eputamos. Ka Chie bịagodu gbuo okwu na nlọ ka ya wee malụ. Ọ sịrọ ma o nwee sign or intuition ya ga-eji wee ma. You understand? Signs and intuitions are very strong, should I say, virtues or objects of communicating with the divinity. And I've heard so, Kige Simachigi, all be very simple. Mana, ije na Bible, given a video, Ipatabara, Exodus, Chronicle, Bagotewe now. If you na ha na-eje ajụ ese, ha wee jee jụọ ese, a na-ajụ ese. Ọ bụ na asọ eje jụọ ese, ọ sị, and onye a communicated with God, or he communed with God and returned unto us a message. You want to go? So, ị ga-eje jụọ ese. Even Jesus nwere ebe ọ sị gị jee jụọ ese. Kama a ga-agwa anyị, kama ndị Western conspiracy ga-asị anyị na-asị anyị jụọ ese. Fatụala anyị asị. Ebe a sị, ask and you shall receive. Kedu ife o mean? Jụọ ese ka akọwalụ. You need to ask. You need to seek divine spiritual assistance. Ị ga-eje jụọ ese. Ị nwere onye buchi gị. Then ọ bụrụ na ị jụọ ese, ọ bụrụ na ị trọtụrụ onye ife onye akọwalụ gị jụọ ebe ọzọ akwụkwọ ọdụ na Baịbụl. Ọ sị na site na agbamama mmadụ abụọ na atọ ka eji ama eziokwu. So ka ị wee mara eziokwu bụ ịjụ ese bụ onye a. Ọ bụrụ na ọ dịsịrị clear, ịjụ ebe onye ọzọ. Ọ bụrụ na ọ dịsịrị clear, ịjụ ebe onye nke ịtọ. Witness mmadụ na-aba against ofu bụ eziokwu. Ọ iwu ndị Igbo, ife awụ omenala ndị Igbo. Ịjụ ese. Mana ebe a Jizọs si jụọ ese, ka a wee saa gị isi ka ị ghara ịghọta asị gị na Baịbụl Igbo rịọ na ị ga-arịọta. Rịọ or ask. No. Rịọ or beg or plead. Every yourself is prayer. You plead. Mana ask. Nwoke onye Igbo, nwanne onye ege m ntị. Jụọ ese, jee jụọ ese. Ịjụ ese ịmalụchi gị. Then, o nwere ife ọzọ somebody jụọ m. Ebe ị ga-ajụ dị ese. Enwere ndị bụ ndị na-afụ ụzọ. For example, character edelu Ezekiel na Bible na-alọ nlọ. Ọ sị na ya nọ na nlọ agụ ya. Character akpọrọ Isaiah na Bible si n'ụbọchị King Uzziah nwụrụ ka ya ji anya wuru God maka na ya nọ na nlọ elie. Character akpọ Jeremiah si na ya nere anya otu a ruo osisi a na-akpọ alụmọnd. Chukwu jụọ akara efe efu ya na-enwe ndị na-afụ ọfụ. O bidoro taa jee ebe ndị na-afụ ọfụ afọ akpọrọ ya fọdụ mgbe ike onye amụma. Onye amụma emiliro na onye a bụ ụkọchukwu. Onye amụma bụ ndị European leaders, our slave masters, ọkọfanwa na-enye onye bụ onye amụma. Akwụkwọ nsọ si na onyinye nke Chineke na ọ dị it get between you and T. You swap them. You go front, T comes back. If you get what I would do to Oromie,
ije na akwụkwọ Deuteronomy na chapter 16 verse 16 maka onye na-ajụ ka a na chi ga-esi dị na mma ka m ji agwa gị ife a ọ sị na ịma m bịa n'iru Chineke n'aka nkịtị gara agba aka wee bịakwute chi gị abịa na chi a ka m jekwuo n'aka enwere chi ka anyị use this opportunity wee address this word of Trinity, triune God, Trinity. Even they use the word God, you know, onye ọbụla na-eme fanụrụ anya ọbụla ya bụ chi. Meanwhile, afa Chukwu abụrụ God. Onye Igbo nwere nụ ya, nwa Igbo nụ ya, ị na-anụ ya, nwanne nụ ya, afa Chukwu abụrụ God. Afa Chukwu bụ chi ukwu n'asụsụ Igbo. Ịchọzi ikpe ya ka ụwa niile ndị maara ya taa ga-esi m ya esi nya nwe iwe niile, onye nwe iwe niile, ya nwe iwe niile, chi nwe ike, chi amaka. Ịchọzi ịkpọ chi nwe ike, ịkpọbili obere ịkpọ ya Chike. Ịchọkwa ịkpọ chi amaka obere ịkpọ ya amaka. So ịchọ ịkpọ afa Chukwu nke mkpọbili ịkpọ ya ya nwe, ya nwe n'asụsụ Anambra, ya nwe n'asụsụ Enugu, ya nwe ihe niile, ọ ya nwe ihe niile. Ife awa afa Chukwu onye nwe ife niile bụ gịnị? Chi ukwu. Na ka m gbalie n'ụlọ chi a ebe ekwu atọ n'ime otu dị ngozi. Ife nwere bụ chi dị ịtọ, chi ka ha bụ dị ịtọ. O nwere nke ka ibie ike na-ebi chi atọ. Nke mbụ chi ukwu nwe ihe niile, onye a nwe ihe niile, ya nwe ihe niile, chi ukwu. Na-enwe ife a na-akpọ chi okike. Chi okike, Chukwu kere ụwa niile, chi kere gị bụ chi nke gị, mana chi ukwu bụ chi anyị niile. Enwe chi kere gị bụ chi nke gị. So enwe chi ukwu nwee chi okike, enwekwazị chi ọdịdọ ọchi ọzụzọ. Ụmụ ife chi na-azọ mmadụ, chi awa na-azọ bụ mgbe ebe a bịa n'ebe na Bible a na-akpọ angels, and they describe ya ọdụka ofu nku n'anya fo n'imi si n'ike na-agba ọsọ pụrụrụ. Mana iwere anya kịta wee na-esie imejọ chi ọdịdọ, imejọ chi ga-azọpụta ụbọchị isi ike. Ịghọtago? O nwere ebe akara aka na Bible. So ana m abịa na mma let me just be sincere. This thing na-ekwu na abịsị o ezo. Ọ bụgodu na-ezoli ezo. Jụọ onwe gị, what is called mystery in the Bible? Because nọ na Bible ka a na-enwekarị that word mystery. Ịjụọ ha kedu ihe bụ mystery, asị gị na ọ bụ ihe omimi. Mana ije English definition of mystery bụ hidden truth. Hidden truth. Ife a mean na o nwere eziokwu ekpuchiri ekpuchi. Ife ọ bụkwa eziokwu, a wee mee gịnị? A wee kpuchie ya. Onye Igbo na ife m na-ekwu, nwanne na ife na aghọta na. Can you listen to me? Truth bụ eziokwu, mystery bụ hidden eziokwu. Mystery bụ eziokwu ekpuchiri ekpuchi. So kedu ife eji wee kpuchi ife ahụ eziokwu? Kedu ife eji kpuchie ya? Ife eji kpuchie ya bụ ka ndị nwe ya ghara ịmụ ya. So mgbe ya n'ime eziokwu ka ekpuchie eziokwu, agbaghị na Trinity bụ Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Ị na-afọ get now? Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ. Ọ ife agwara anyị. Mana na ife bụ Trinity bụ Chukwu nwe ụwa, chi nwe ihe niile, ya nwe ụwa, ya nwe mmadụ, ya nwe enu na anị. Afa ya bụ ya nwe. Ọ ịkpọ ya, ọ bụ na ịkpọrọ ya ya nwe n'asụsụ Anambra, ịkpọ ya ya we n'asụsụ Enugu. N'ọnwụ a na-asụ n'uche na asụsụ ndị ọzọ, asụsụ Igbo. Okay. Then ewefu ya nwe ihe niile, ị gaa na chim abụ chi okike.
chikpụrụ ụwa ụfọdụ ndị Igbo na-asị na onye nọrọ ụwa chikpụrụ ụwa ọ ya bụ chi okike gị then inwezie chi ọdụdọ bụ chi na-adọwụ mgbe iwe dị na mkpa sometimes enwere ike ịdapụta onwe ife ọbụna convulsion na aya nwa gị itile enutile ana ofu onye si ebe o si gbabata mgbe a weta onye ọzọ weta nka abụọ nwa gị ya bụ chi zọọ that day ọ ya bụ chi ọzụzọ na ọ bụrụ na ije ebe anyị na-enega anya ibu n'ime akwụkwọ nsọ o nwere ebe abịa agwa anyị ife gbasara chi ọdịdọ mana ka anyị ghara ijebere asaị na ọnwụ ife anyị na-ede lut ife anwa niile ewuru na baịbụl na old testament nke egwu old testament abịazi yuzuo ndị ọgbara ọfụ tata the more that is enwe slave masters nwezie slave servants no slave errand boys emefe ode nchekwa ọfafọ echichi ka nọ nke ọzọ their target bụ ka akaba arụ mebisi ife Igbo for example o nwere chọpụta the other day na-akọwa maka bata ebe a chụrụ aja ọkwa na fada ka m fụrụ online bata ebe a chụrụ aja na-ekwuru ife ndị a niile nwere ife dị ya paaki amotie ọbịa ebe a chụrụ aja ife ekpuchiri okpuche okpu ya ewuchie si na o nwere ife ya okwute nke akpụ ya egwu ọ bụrụ na o nwere ife dị ya ka ezi ife na-awụpụta n'ime ya na ka m nwere dis correct this impression onwe any fada any pastor any imam batara ebe a chụrụ aja n'etiti ụzọ onye ewuchi onye ezuzo ezu ịma nwaanyị aja achụrụ ndị achụrụ aja na ndụ aja ife dị ebe ahụ mkpokọrọ ife a ga-etufu etufu so ebe tụfuo ya aka ka ị nyelụ ha tụfu ife atịfe akpa oge bịa kpochie nka ka ọ pụọ ka wee tinye ọzọ immediately ijere aja ebe ejelie maọbụ maọbụ na ọlta ebe a na-achụ aja nsere ọkụ maọbụ ọlta nke ije na chọọchị gbanwee ego ị ga-eji ife bara ulu dọgbọ n'ọlta ozugbo idobere ya onye idobere ya were gị so onye mmadụ na-eche azụ ebe ahụ echisi ga-agbachi ebe nonsens ịghọtago so na fada jere ebe a chụrụ aja na main road ma ọ na pastọ ma ọ ụkọchukwu jere ebe a chụrụ aja n'ezigbo anyị ịtọ were ife anyị na-eji chụ aja tụfusie enwere ife ọ lụrụ nwere ife ọ ji eme ife ọ bịa ime bụ ka ha wee sị the other one ka m fụ the other day na social media ọ sị na mmọnwụ bụ ife eji egwuri egwu fine mana ndị Igbo mere ọdọ ebube so wa wee chọọ ka wa dị ebube dị mmanwụ ịghọtago ka ndị a dị ebube ya that is ebi stụọ ya dị ebube a wee tawazịa mmọnwụ n'ihu ụmụazị n'ihu ụmụ nwaanyị meanwhile ndị ọcha atabeghị mmanwụ ife gbasara joint European slave union ship ụgbọ eji akpụgide ndị be anyị n'oru akpụgide unu n'oru nke ike abụ n'aka chọpụta na nke ike abụ n'aka na ndị England na ndị Portuguese na-anụzi ọgụ ndị France na ndị nna na-anụzi ọgụ ebe onye nke pụta onye na-akpụrụ anachi azụ chenjie ka ekezie ụnụ abụ na brain bụ njizela aka unu na-etu uzuzo onye ga-ejegbara odibo onye ga-ejeburu oru ya unu ejebeghị dobe anya mmọnwụ nke a kama nwa anya mmọnwụ nke be anya jide ka a na-eme abịa akpụkpọ ụmụ nwoke ụmụ nwaanyị ụmụ agbọghọ ụmụ agadi nwaanyị a na-agbafe ife ọnwa ife bụ ife a na o nwere ife bụ ife a my brother ọkwa na o nwere ibe bụ iwe ka ibe ji akpụ now o nwere onye ọzọ jụrụ ajụjụ dịka onye si ka ya na chi ga-esi dị na mma marọ mma ma azara ya let me come back to it gị bụ onye na-ajụ kedu ka agụ na chi gị ga-esi dị na mma akwụkwọ detoru n'ume chapter 16 verse 16 bụ na ị ga na-abịa n'iru chi gị mgbe niile ana ịma mgba aka bịa nwanne m ọ bụrụ na imedobeghị chi gị before sorry just think of yourself now na ịmụta nwa ga-ezocha ya na akwụkwọ ruo olu ego ị na-anụ na ọ na-akpata ego mana agụụ na-egbu na ya mana a na-eme ego aṅụrị na-anata ya mmadụ enwere ike ụlọ ya ụfọdụ na vileji mmiri a na-amị ya nwa ga na-aza kedu ọkpa ome n'ụzọ otu a ka ọ bụ onye rapụ chi gị ịna ibili nwa chi gị baịbụl kwurie na akwụkwọ Daniel enwekwa ike were ibe na-atụ unu ụtọ na-agwa unu nonsens na ọ isi osi dị 1 billion inwe 100 trillion ibe agwa okwu na-atọ ụtọ n'obi mana ka ara bụ ndị maara chi ha ha ga-edi ike na ibe gbara ọkpụrụkpụ oke amara ụma ma zaga ajụjụ a gị bụ onye malụgo chi gị na-achọsi ka gị na ga-esi na mma my brother my sister
jebe ekpele ka eji ekpete ekpele bụ ọmụokwu ekpele a na-agba aka ekpe ọ bụrụ na ị gbara aka jee n'ụlọ ụka gwa sansa mbelele bụcha iweta 1 naira tụị were ọjị jee sobe chi gị n'ogu na chi ga-akpa udo after taa m na-akọwalụ na ife ọjị mini ma next meeting kọwalụ na ife ọjị mini kọwalụ na ife nzu mini kọwalụ na ife edo mini ife ndị a niile kịta bụ ife ndị dị natural edo bụ n'osisi ka o si nzu bụ na ana ka o si ọjị si n'osisi and all that nkọwalụ na ife ndị ọbụ and ọ bụrụ na iwere ife Chineke wetara wee nyechi ya azụ ọdụrọ m ka imere aja ife iwere ife Chineke nyere wee kene ya ọ bụrụ aja ife and ọ bụ na ire ekpe ekpere sọrị ekpere mmiri abụ ọgwụ ije ụfọdụ bụ moto fete ekpere 101 time ọkpọ nkwe ike nke a kpeche moto mee ka ọ dagalọ poligon gịnịkwanụ mana anyị nwa bụ ndị maalụ chi anyị bụ na moto anyị lara ụla elu ụbọchị beta isi anyị teta ịghọtago and chetakwa gị bụ onye si mgbe ị na-eje ụka na ịmarọ Chukwu si na mụ gwara na ịmarọ Chukwu ihe njisiri na ịmarọ Chukwu bụ na akwụkwọ nsọ nke unu na-agụ si na ndị a bụ ndị na-agaghị eketa oke n'ala eze eluigwe si na ndị a bụ ndị na-agaghị eketa oke n'ala eze eluigwe ndụ mbụ ọkpọrọ afa bụ ndị na-atụ egwu ndị mbụ afa bụ ndị na-atụ egwu ndị mbụ akpọrọ aha bụ ndị na-atụ egwu ọ bụrụ na ọchịchị efefe n'isi ọ bụrụ egwu ka ị na-atụ ị nwere oke n'eluigwe ka ị ka mara so ọ bụrụ na agba na ị ga-eje n'igwe mana kill your enemy before they kill you nna kedu ugboro nọ aga mmadụ ụlọ ugboro nọ n'iwe mana ọfụra bụ ofu machite azụ embrace Chineke ka ị mara onye nwe ife a ha bara afa kpọọ ya Jizọs ọ personality mmadụ ife a na ọnọdụ ka ebe ụmụ nwa ndị ntọbịa tọrọ nwa buru nwa afọ bagharịa ya afọ ọzọ tie mmanwụ mee ya ka Michael Johnson mee plastic surgery chenji elu chenji ma ụdị na ụdị ọbụla ọ nata ma ịmanya mana nwa ka ọ ka so onye ahụ akpọ Jizọs ndị Muslim kpọkọrọ ya mana afọ a Muslim kpọrọ ya nwaanyị ka enye ya akpọrọ ya Hawa fụta ọbụla odogwu oke ka anyị na-achịkọta maka na o nwekwara ajụjụ ọzọ ajụrụ ebe a azago m ife gbasara ife bụ nsọ anị ife bụ nsọ anị azago m ka mmadụ ga-esi wee machie ka ị ga-esi wee machi kelegị chịkpụrụ ọkpụkpụ bụ asụsụ be anyị okike bụ asụsụ chịkpụrụ ụwa bụ chikelegị and chịkpụrụ ụwa ị ga-eje jụ ese ọ bụrụ na ị na-eche ka ife ya na nlọ na-eti gị anya ịghọtago azago m ajụjụ a den nsọ ana azago m ihe nsọ ana dị iche na arụ akọwa n'ife bụ nsọ ana kọwa ife bụ alụ now e nwere onye jụrụ ajụjụ ọ ajọ ife ka ọ bụ mmadụ idine nwaanyị na-abụrọ nwunye ma ọ bụ mmadụ idine nwoke na-abụrọ di ya dịka esikwe ya akpọli akwamiko dịka Baịbụl si wee ya m ga-akọwa ya ọfụma but before njen ya ọ ife m ga-agbarụ na ọ bụrụ na mmadụ egwuo wayo ọgbozuru ori ọ bụrụ na mmadụ ewelu ife mmadụ zoo onye nwe ghara ịfụzi ife ahụ ụzọ ọgbozuru ori ọ bụrụ na mmadụ eje n'otu ubi mmadụ were ife dịka ji ma ọwụ ede ma ọwụ abana ọgbozuru ori ngwa gezie ntị ka nkọwalụ na ife distance iwe bụrụ ori after all fa bụrụ ori na mmadụ ji ewere ife mmadụ abụrụ ori ife bụ ori unu ajụrụ ya ọgọ ife melie stili bụ na obi naị ya bụ ori so na ori igbo dị na ya atụ okwu ka m ji ife ama now
kedu ife bụ ịkwa iko dịka esikwa ya adultery, fornication ka esi wee bụ ya kedu ife wee ife a onye ọwụna na-eje ụka na-akwa iko onye ọwụna na-eje ụka na-akwa iko mana ife mere unu ji akwali iko bụ na amara ife bụ igwu iko na ife bụ igwu iko dịka Baịbụl si wee kọwa ya bụ mgbe ị rapụrụ chi gị jefere chi ndị mba ọzọ. Government of the day by the joint European Slave Union Trade. Abibu onye be anyị a slave because they are all condemned. Man onye ọbụla nabatara Jesus is safe. Ịnabata Jesus of Quebec, that means you have agreed to willingly enter the ship and be sold as slave. Ịnabata you are safe. N'anya ndị mmadụ akpụrụja arụ n'obi ọcha ejila aka gụba ụgbọ bụrụ slave to the European Union about the ship. And whosoever rejected this Jesus is condemned. Ịjụ na ịma mbụ ụgbọ a sorry bụ ezigbo afa ka ndị Europe ga-esi wee gbaga egbe mana oge ozi ọma ka ha ji bịa ụfọdụ ka a ga-ejide were mma mali onu ụfọdụ ka a ga-ekenye kwugbuo n'osisi because they refused Jesus. And the Jesus and about it are joint European Slave Union ship. Okay, now I let you down to ife agwala anyị na ajụjụ ajụmụ ife bụ ma ife agwala igwu iko dịka fornication ma ọ bụ adultery ka onye a mention precisely mmadụ ịnụ nwaanyị mmadụ ịnụ nwaanyị jee na edu onye na-anụrụ di ma ọ wee na-anụrụ nwaanyị ma mmadụ ịnụ di jee na-eme nwaanyị na ọ na-adị jekwuo nwoke ọzọ ma nwoke nụ nwaanyị ma nwoke na-anụrụ o nwere ife ga-eme mana die lira ndị ose ọnwụọ mana die ga na-ejekwa nwaanyị ọzọ bịa na-enye ego na-esi ndị ọ dị pasha. What is good for the good is also good for the gander. Then nwoke ịnụ nwaanyị my brother can treat you ife a dịka nzagoro ga-ajụ maka nyere gị aka nwoke ọbụla nụrụ nwaanyị na-achọ nwaanyị ọzọ n'ilo bụ ife mere o ji ezibi ya bụ na ọnụtọrọ ụdị nwaanyị ọlaiki and ife mere na ọnụtọrọ ụdị nwaanyị ọlaiki bụ na anya ya adọrọ n'ofu nwaanyị. However, ọ bụrụ onye ọbụla jee first time na-enweta the best inwe ike jee kịta ọghara ịwọkụ ije ọzọ ya mere ndị be anyị ji anụ nwaanyị ịtọ ise she my father no sit. Omenala Igbo ka ọ bụ Abraham nọ ka o si gwa ya karakta akpọrọ Abraham ọ nụrụ n'ọchọ. Apostle Paul anụrụ according to the Bible. Jesus anụ okwu so na if we should follow it mana o nwere ekwesịrị ịnụ nwaanyị onye ọbụla bụ Kristian ekwesịrị ịnụ nwaanyị maka Jizọs anyị na-eso anụrụ nwaanyị. So ọ bụrụ na ị na-anụ ị na-eso ị na-eme ka onye ị na-eso si eme Christian bụ Christ like ime ka Christ anụrụ nwaanyị. So isi na ịbụ Kristian wee nụọ nwaanyị imere alụ ị na-enupụ masta gị isi mmadụ kwụsị ọrụ onwe ya ahụ ka igbo nwaanyị ezo na tawanụ na anyị bụ ndị Igbo Christ Jesus Christ maka somebody ọmụmụ ike onye gba m okwu na sị m na m si Jesus of Quebec mana a na-ekwu maka Jesus Christ. Okay, Christ is not an English word, it is a code. Mgbe ebi code lie as not the anointed. Anointed means glorified. Ebe okwu a si bịa bụ ebe enu Jizọs kwuru okwu na Luke sị onye nwe anyị I want you to glorify me. Osi n'elu si I have glorified you and I will glorify you once again. All you have the glory, the anointing. He was anointed with Holy Ghost and fire. Okay, fine, I'm going to answer. Now we might come here. Jesus was, he didn't buy Jesus so quickly. This God thunders. He thundered.
Una malife God of thunder. Amadioha. Ilu ebe echi zuzu thunder nyoga anya ugo nke. Ebe a ka mention na Amadioha for the first time. Okobe ndocha. Now let's come back to ndị nọ n'ime ship as people that have been glorified. So ụgbọ ebe nzọpụta ịgbaba n'ụgbọ anyị nwere onwe ya bụ bata n'ime ụgbọ ndị ọma. Ụgbọ Jizọs na-akpọ gị ụgbọ ndị ọgbọ ebe ụka ịghọtago ife a na-agba gị. Ụgbọ Jizọs bụ Jizọs of Quebec. The Christ said the anointed, the glorified sheep. I was made to enslave onye Igbo na onye ọbụla arịa doji. Ibe ngwa bụ eziokwu. So ị ka ọpụ ị ga-bakwa n'ime ụgbọ. Kama ịdoga ya n'immediately ịba n'ụgbọ. You have been a slave perpetually until the trouble is up. Natala. Inata. Nwere onwe. Ọ nwekwa na ebe a gwara na Bible. Na Bible kwa na ọkọtọ ndụ akpụrụ na obodo a. Ọsịma na remnants of ndị Igbo. Ife a na-ekwu na afọ nwere obodo bụ Umuchukwu. Ọ ndị Igbo bụ Umuchukwu. Ije na Chronicle agwa for my people who are called by my name, if my people who are called by my name shall humble themselves and seek after my face. Nwanne kedu afa gị onye Igbo? Gị bụ onye Igbo na-ege kedu afa gị? Ọ gbakọrọ na Chukwu. Ọ bụ na afa gị abụrụ Chukwu ebuka ọ bụ Chukwu ụlọ. Ọ bụrụ Ugochukwu ma ọ bụ Ifechukwu ma Ngozi Chukwu ma Chukwu Amaka ma Chidimma ma afa ndị Igbo because na anyị bụ ndị nke Chukwu. Eji na aka gị onwe n'oru. Asịrị ya na ikweta na Chukwu ọ bụ na ịdapụ. Of course. Ikweta na Chukwu ịdapụ from ụgbọ Quebec. Ịdapụ from the sheep Jesus called the sheep. Ụgbọ. I'm not talking about the personality named after this ụgbọ. Onye named after this sheep bụ nwafọ Igbo si na isi a na-akpụ nwa ebunu na-ewe atụli iwe obinie. Ndị Igbo sodie. Ndị Igbo ndị ọcha ndị Europe gobigo sodie. Ndị lile aka azụ eli aka azụ emegide akpụlịa n'okwu gbuo ana ha maala ife. Based on ife akwụkwụ na ka m ejikọwalụ ndị name nri because na ọtụtụ ndị Igbo amara ife wu nri. Ibu na onye si na ya bụ nwa nri amara ife wu nri. M ga-akọwalụ unu ya. Ife a na-ekwu nwere onye na-agwa m ya and onye na-agwa m ya bụ onye n'ụbọchị ebido ike ụwa. Ọ n'ụbọchị ebido ike anyị bụ ndị Igbo. O so wee ke aka na nwunye. O kere aka na nwunye bụ anị. A wee bido anyị wee pụtaba. Na ije a ka m ga-esigwa na ife bụ nri mana ka m bie ya nke emezi akọlịa ya. Ịjụtụgo onwe gị ka ife bata na Bible interpretation nke mbụ. After ka akpọbuche the character akpọ Jizọs na-ejele n'isi ede nri mmadụ dị a nri itugo onwe gị ife mere na oge egwu akpọbuchele na-ejele n'isi eje ede nri mmadụ ebe a ka ọ na-efutubeghị enwe Igbo. Have you not seen that? Ịma ife nri niile nri a wee eze. Ọ bụrụ na afọ onye bụ eze bụ nri no. Otu esi nwee eze, otu esi akpọ eze, akpọ odu, akpọ nke a. Kọọ iwe ndupe anyị na-akpọ eze dị lower than nri. Otu esi echi ọzọ, otu esi echi ọba. Ọba bụ first emem ndị Igbo na-eme. O wee bụ na akpọ chụtabaga ego mee ọba. Ọba esoro na nri bụ onye isi na-achị achị. Onye isi a na-akpọ isi a na-enye a na-elie nru. Ọ ya bụ nri. Nri niile eze. Ọ bụrụ na enwere nwa mmanụ bụ nri ya wee chie ya eze kama na nri nwụọ onye ọzọ gbagotekwa chukwu egene nri. Because now ọ ya bụ ife ebe n'isi Jizọs karakter akpọrọ nri. Eze ndị Igbo ịbịa ka ichiere ndị Igbo eze
na iji n'okwu chelu eze adịghị iko ịghọtara ya na so na nchịkọta ọ bụrụ na ọ nwere ka isi eme ịnọ na ị na-ene nwa agbọghọbịa anya ọ na-emeghị tukem ka iji eme jie breki kedu ife na-aga ụdọ ọ bụrụ na ịwa nkedo nwunye ụdọ wele ego chilu ji ọkụkọ na ife ndị si ejebe ebe nna ya ilu eju ma anụkwa okwete nụọ ọ bụrụ ọkwa alụ chukwu adịkle arụkwa na alụ maka na onye ọbụla bụ eze bụkwa ebe o si fụ nwaanyị na agbọghọbịa ọ like onye Igbo biko achọrọ m ka m na ndị mmadụ so okwu mana ife m zara ebe a bụ ajụjụ ajụ mụ so ajụjụ ọ na-ajụ m ebe a bụ nke ọzọ jụ kere ebe Igbo bido I believe na m mee justice to it o nwere onye jụ ka ọ ga-esi wee machie ọ dị ka m eme justice to it o nwere onye jụ ife wụ nsọ ala ọ dị ka m eme justice to it then nke ikpeazụ a m metụrụ aka na abụrụ onye ajụ onye nụrụ nwaanyị wee jee na-akpọrọ nwa agbọghọ n'ezi na-akụtọlị ọ bụrụ alụ n'ala Igbo ọ bụrụ alụ ọ bụ nsọ ana be ụfọdụ gara ịbụ nsọ ana be ụfọdụ ịghọtago mana Igbo niile na-eme ya kama onye ọbụrụ nsọ ana be ha ọ na-ezo nzuzo o jesie pụta o mee o purify ya onwe ya then ọ nwere onye jụ kedu ka a ga-esi mụọ onye nọrọ ya ụwa ka m metụkwuo nke aka o nwere onye jụ kedu ka m ga-esi mụọ onye nọrọ m ụwa etriti ime mgbe m sịrị onye na-achọ ka ọ ga-esi machie ị ga-eje jụ ese then enwezighị nke m eji wee mechikọrọ okwu a kedu ka m ga-esi ma how do I know if I am connected to the water o nwere onye jụ m ebe a onye Igbo gee ntị ebe a ka m ga-eji wee chịkọta okwu a how do I know if I am connected to the water? All the very simple. You need to run lot ya you need to read you need to read what very simple. Mmadụ ọbụla amụrụ amụ n'elu ụwa dị connected to the water. Onye ahụ ịma abụ jinjim pastor kedu ụdị nke m na-agbalị bụ nwa mmiri. Onye ọbụla nọ n'ụwa bụ nwa mmiri. Nwaanyị dị ime nwa ya n'afọ nọ n'ime mmiri. Nwa nọgide n'afọ tiriri bọsọ ọ ga-amụ ọ bụ na mmiri etiwara ma ọ pụtara ọ bụ na mmiri tiwe amụ ọnya onye habitat ya bụ mmiri ọ dịrọ connected to mmiri and the gọwa nọ ebe a arụghị ihe na-ege ijide ndụ bụ mmiri na ọbara ihe na-ege ijide ndụ kịta na-ekwu okwu na-ekwu mmiri na ọbara mmiri kwụrụ a na-arụ kịta ịnwụọ so onye dị connected to mmiri ụfọdụ sị na a na-akasị marine spirit marine kingdom nkọghịrị ife ahụ maji ga-eji anọ ego gebekwa ntị ọ bụrụ na nwaanyị amụọ nwa n'ụlọ ọgwụ maọbụ n'ọfịa maọbụ n'azụ ụlọ mgbe anwa nwa si n'ime arụpụta ọ mụbeghị kwenye ịrapụ ya na nwa ebe a ha ṅụọ mgbe a mụrụ nwa mgbe nwaanyị mụrụ nwa bụ mgbe akọtụrụ ife jikọ nwaanyị na nwa a mụrụ ọfụ na nne m ya ụmụ ife jikọ ha na-aba akọtụọ ya ịma na nwa nọrụgo onwe na-amụgo nwa Jizọs wee sị na a ga-amụlele gị akara nta akpọ Jizọs wee sị na a ga-amụlele gị na mmiri na mmụọ ebe ọ bụla dị proses eji amụ mmadụ na mmiri bụ na o nwere ife jikọrọ ya na ife proses eji amụ mmadụ bụ na a ga-akọtụ ife jikọ ya na onye mụrụ ya kedu iziwe ka a ga-esi mụnwụ na mmiri ịkọtụ ife jikọ gị na mmiri Jizọs ma o mekwuru ya Western conspiracy bịa tụọ asị and a na-eme mfu ebe a tụrụ asị ọ na-agwọdụ m ka mma mmadụ ụra itutugo onwe ka etebata na the character of Jizọs enwere ife o menwu until John character of John erule eje na mmiri itutugo onwe ife niile a na-ekwu maka mana egwu na onwe nwere ife o menwuru until the character of John the Baptist erule eje na mmiri and ọ bụrụ na ị na-eje Catholic maọbụ Anglican efe edu mmiri asị mba na amụbeghị na mmiri na a ga-edu uje na mmiri na-ekwo ekwo na ebe ndị na-aghọrọ onwe fa aghụghọ na-efuru Western conspiracy ji wee felie mmadụ ọbụla nwere mmiri osi na ya
mmadụ ọbụla nwere mmiri o siri ya ife mmiri ji wee si ofu ebe wee gbazuo ewu okilikili bụ so that na ebe ọbụla mmadụ nọ na mmiri nke ga-anọdị ya otherwise mmiri niile aka agbakọta ofu ebe mmiri ide mmiri jebe na side ọ wee bụ na onye bụ onye nza edulie eje na marina si na na-eje eme baptizim na ọ bụ edulie eje na mmiri ndị Kalaba si na a na-eje eme baptizim mana ọ bụ onye nza ife niile jikọrọ ya si nza mmụọ niile ma maka ya si nza ife ọwụ na ancestors ya niile si nza before ife onye nza ka eje na Kalaba jezọfta na mmiri ma a na-enwere ele esi nwetara esi nne maọbụ nna maọbụ nne nne maọbụ nna nna si wee si Kalaba bịa ebe a ọya so mmiri onye ọbụla bụ mmadụ na-eku ume bụ nwa mmiri so ị dị connected to water ebe ma agazi na ka ị ga-esi mee wee nwere onwe gị ma ị chọọ mana ị na-achọ ka ị mara ma dị connect nwere in fact water connection ka ịbụ ịghọtago so nwere unu onye na-aghọtarọ onye ọbụla amụrụ amụ nọ n'elu ụwa a ga-amụ ya na mmiri and Jizọs na ọ bụ ọkwa sọ ịmụ na mmiri na a ga-amụkwu na mmụọ enwere ihe bụ ịmụ na mmụọ mmụọ ahụ bụ mmụọ nsọ n'ihi na-anụ kedu ife bụ mmụọ nsọ a ga-amụ na mmiri mmụọ na mmụọ nsọ maka na amụrụ agha na mmiri ekebiri ife jikwa oge na mmiri ịsọla nsọ enwe ụbọchị ị ga-eji wee na-eli ife na ụbọchị na ma njili particular thing mgbe a tara unu afụfụ bụ mgbe karakta akpọrọ Apọstọl Pọl si na o nwebụ ya gbasagbu na nsọ mgbe ọnwa toro na mgbe anyanwụ wara m na-asọkwa na mgbe eji azụ mmiri na mgbe nọ ife ọhụrụ na-apụta agụ mee n'ọsọ ọsọ na ikwetere na Jesus of Quebec, the glorified Jesus of Quebec. mana ọ bụ eziokwu one Jizọs karakta bụ Jizọs si na ya a ga-amụrịrị ya ọzọ a ga-amụrịrị ya ọzọ ọ bụ na amụ ọrụ na mmiri amụ ọrụ na mmụọ ma ọ bụ na ọ bụrụ otu a n'ime nweta ihe you shall not inherit the kingdom, you shall not go into the kingdom, meaning n'ime nweta oke n'ulugu you shall not be part of the kingdom bụ n'ime nweta oke nke gị ọ bụ na amụrụ ọrụ na mmiri mụọ ọrụ na mmụọ nsọ bụ mmụọ eji asọ nsọ mmụọ na-asọ nwa ire mmụọ ga-abụ ọbụ na nwaanyị nọ na period ọsọ ọnya nsọ mmụọ ga-abụ ọfụ na mmadụ mere ife na-adịrọ mma o separate onwe from ife a mmụọ ga-abụ ọfụ na ife a na-aga ọfụma ọsị asọkwa na ebe anyị sọrọ nke ọ ya bụ mmụọ nsọ and mmụọ anwa a na-echekwa ya echekwa mmụọ anwa ị ga-abụ conscious of mmụọ nsọ cannot just come. You be conscious of mmụọ nsọ mana ọma mbịa ma ọ bụ na amụrụ ọnwụ na mmiri ịmụwụ na mmiri buduru uje na mmiri separate ebe jikọ ogo na mmiri ọ bụ na amụ ọrụ ọ ife nkwu. However, do not forget to subscribe to our channel Null Hot TV on YouTube. Ajụjụ ọzọ jụa udo dị. Daalụ. I'm watching. So thank you. What is that? What is that? NDI. Mmadụ na-efolo ụlọ anyị. Kọpụta amịa. NDI. NDI.